Bịanụ ndị Igbo bịanụ ụnụ ka m chọrọ igwe okwu taa. Ngige bịa, Soludo bịa, Dave Umahi bịa, nke afịa Ọjị Ụzọ Kanụ bịa, Hope Uzodimma Hopeful bịanụ. Unu afụgo otu unu si kwụrụ ọtọ wee ji aka unu too onwe unu ure. Unu nwawu ndị Igbo, unu na ebe unu na-achọ onye ọbụla na-achọ ka akpa ya ju, ewere unu niile wụọ n'ala. Ihure adịghị unu n'anya. Olu ndị Igbo ka elechara anya na Lagos kịta. Efuru ihe ndị otu ndị ofe mmanụ na-eme unu, efuru plan ndị ofe mmanụ dobere n'ala fụ unu nwa na ụmụnne unu na ụmụ unu. A na-agwa unu mara na ihe unu na-azọ. Onye ọbụla na-azọ politiks ka ọ bụrụ sọsọ nke ya. Ofu onye a na-eme politiks, a sị na agbakọ onye ọma amịrị ya agbụ ezigbote ụfụfụ. Ofu mkpụrụ osisi agaghị eme, a tree cannot form a forest. Legodi ihe unu na-eto onwe unu ure na-agagharị. Soludo jere inauguration Tinubu, asị ya ihe jee na popular stand jee nọdị, ọbụrụ ọ naghị abata di ya. Ọjị Ụzọ Kanụ na-ebe akwa ka nwanne ya jere afịa, apịara ya ihe ma nwatakịrị dara ule, na-ebe akwa ka obere nwa. O were na ego ndị Abia steeti jee rụọ 3 factories na Lagos, rụọ 3 kos na ọrụ 2 n'Ọta. Kọrọ na aka Ọjị Ụzọ Kanụ rụrụ 5 factories, kọrọ na ezigbo aka ndị ala. Nwanne unu bụ Maazị Nnamdi Kanụ, ọ gwara unu agwa, jee savụọ ndị Fulani ka ịlọta wit ifere. Ọ gwara unu agwa, mana adịrọ m sure na isi unu kpakọrọ ọnụ. Soludo bidogidere na-asị nwanne ya enwe nke a na-akpọ Mbaka ogodo onye bidoro kọba bullshit rubbish Mbaka na-akọgheri. Nwanne gị bịara na chọọchị ọgụnwa nwe ihe na-eme business pure water, ọgụnwa nwe chọọchị abụrụ your own. And ihe niile ahụ na-ekpe dị nonsense. Unu ga na-agwa members unu eziokwu. Ọ bụrụ okwu Mbaka ka m bịara ka m fesigodi ndị mbere bụ ndị politicians. But ihe m ji kpata Mbaka ka Mbaka bidoro onye ga ego, ọ bịara na chọọchị ọtụnyeghị gị offering. Ọtụnye offering, eche ma offering ma Chukwu nwe offering, unu na-erizi offering. Onye bịa chọọchị gị ịlike ekpere unu na-awa ọkụ. Onye chọrọ ije obodo oyibo unu si weta paspọtụ ka ekpere. So onye chọrọ ije obodo oyibo weta paspọtụ ka ekpere. O jezie mbasi ka ihe a ga-agụ ya. Nwanne ị chọrọ ije obodo oyibo ịkwado akwụkwọ gị ga-ezu gị ije nọdụ ala. Mgbe akwụkwọ gị zuru gị bịa. Jizọs anọrọ ese ndị mmadụ obodo oyibo. God a na-ese ndị mmadụ obodo oyibo. Unu edisivuzine ndị mmadụ members unu. Ọ bụ nke Mbaka ka m bịara. Mbaka afọ another day. Ndị m bịara maka ha today bụ Ọjị Ụzọ Kanụ, Ngige, Soludo, Dave Umahi, nke afịa Hope Uzodimma. Ngụ niile ha na-azọ girigiri ka ịfọju akpa gị. Mmegosi unu ebe Ọjị Ụzọ Kanụ na-ebe akwa ka nwa apịara ụtalị na-ebe akwa. Onye ga-asọpọtụ gị? Nnamdi Kanụ your brother gwara gị, ọ gwara gị ya openly, jee savụ ndị Fulani ka ịbata ka ihere mee gị. Soludo je na sọpọtụ Tinubu hafa. Hope Uzodimma ha enyere obere pozishọn ha nyere. Pozishọn ahụ enyere Hope Uzodimma ihe a na-enye mmadụ. Oke rurule ndị Igbo wu presidency, ọ bụghị vice nke o ji abụzi net president. Ọ bụ na unu ma ihe ọfụma, unu ga-agbado ọkpa n'ala chọba nke rurule unu. Ọ bụ na enyeghị unu akụsa, unu apụọ. Ọ otu esi eme ihe, otu a ka ndị Igbo si eme. Oke ruru gị aka ka a ga-enye gị. Ọ bụ na enye gị ya, isi na ị gaghị ekwe. Onye nke a oje na-achọ my friend. Ọjị Ụzọ sị na Buhari his very good friend. Hope Uzodimma sị Buhari his very good friend.
ọbịara Imo steeti ewere isi agụ wee kwara ya ịkwachara ya Buhari nne m n'Igbo land wee tabu ọ bụ na ụnụ amaghị ọ na-amara ya enwere anybody isi dị mma onye Igbo ga-ahụ nụ aha Buhari mee ya welcome ọ onye isi na-adịrọ mma unu eme ya welcome akwara ya isi agụ kwara isi agụ onye nke a sị na ọ my very good friend your very good friend ha far ka ihe o mere unu ụzọ rụrụ there is no federal government presence in Imo State I mean in Igbo land nothing even railway a na-arụ ọ rụrụ highest gig na side ha bịa bụ unu enweghị ihe ọ rụrụ ma afọzikwa na ọ rụrụ lower gig o use the lower gig wee rụọ ọrụ unu anything so ka ebe a ga-ebido gwawa unu okwu ebido unu ruo na senate ihe unu na-drive contract ka enye unu personal contract ka unu nwee ike inweta ego fọjụ akpa unu unu je humiliate ụmụnne unu na village iburu jeep bata na-eze gị eze jeep ọ bụ ego one enwere onye nwụrọ jeep dị cheap ọwụ onye na-anaghị agba mbọ onye a ga-egotenwu jeep so ọwụ onye anaghị agba mbọ onye na-aga arụtanwu ụlọ unu suppose inye akọ na uche unu ezughị ezu Soludo gụchara akwụkwọ niile ọ gụrụ o nweghị ike ịsọpọtụ nke nwanne ya ọ pụta n'ihu dee leta dee 25 pages dee rubbish gịnị ka ị na-ede ịmakwa ihe idegburu onwe gị ihe niile ahụ idere ha afa ndị idere ka ị sọpọtụ akụ ijere inauguration achụpụ gị ihu na-eme gị ịdị suppose ịpụta ebe ndị mmadụ na-ekwu okwu Soludo ijere inauguration asị gị jee na popular stand ịmakwa na always the highest insult enwere ike inye somebody like you because of it ịma ihe mere ndị mmadụ ji ana-anamata unu because ha hụrụ that na unu alike ha onwe unu kpọrọ ụmụnne unu asị ibidogidere ha etinye nwanne gị nwoke Peter Obi ha bịa mara that ị ga-wee betrayal Sabo Nnamdi gwara unu na unu wee fulefu nnekwute efulefu ọhịa unu bụ Sabo ọhịa unu bụ mgbe ha bịa hụ that na gwa m na gị na onye Yoruba na-eme ihe kịta ya bịa hụ that ị sọpọtụ ha nwanne gị ọ ya nwawa onye ị ga-asọpọtụ ọ ma data onye gị obere ego gị change your mind Soludo enye gị position na gị dị happy enyere gị devu maha enye ya ihe ọ na-azọ unu akpakọrọkwala je sọpọtụ Akpabio rere steeti eresiga ndị PDP nwee ike nke a na-eme onu ka ihe a ka egwu ọ na-ede agụ rapụ onye ahụ o rere steeti eresi ya Tinubu ka onye unu na-asọpọtụ gwagodi m onye unu na-asọpọtụ ga like unu ga-asọpọtụ unu ihe m ji chọrọ igwu unu okwu ahụ ka unu bido n'oge wee mara ihe unu na-eme ekwuo asị na na-akpọrọ ya n'unu enwekwa onye na-akpọrọ unu ihe a na-agwa unu wee eziokwu teta nọ n'ụra ọ bụ na nara ha bụ ụra binienu ihe a abụzighị oge eji egwu oge eji akọ nọnsensị agafe na ihe a oge eji achịkọta ọnụ ndị ugwu na ndị ofe mmanụ duru isi na-enwe onye Igbo ọbụla ga-achịnata obodo ahụ ọ dị unu mma ma ịnụ anụ ma ịhụnanya ọ dị mma ọntili unu nwụọ na enwe onye Igbo ga-achị obodo ahụ obi aka unu enwe ike na-asọpọtụ ndị ọzọ cheki ya ma ọ bụrụ gị ebe a m na obi gbawara m pieces na m Soludo werele pen ọ mara ihe ọ ga-ede ihe o dere wee against his brother ịpụta gị na-ekwu ndị Anambra achọrọ ka ndị Anambra onye Anambra ewu ka ebu ezigbote ewu ka ebu that rubbish i dere that time o gbuo na your career finally ma nwa gị ma your generation enwere anything ga-esi na lineage Soludo enwere na-enye unu respect irere ugwu gị recha gbuo everybody lee na ebe a chụpụrụ Soludo. That Soludo, governor of Anambra State, was disgraced today as he was declined entrance into the VIP section of the inauguration venue. Lee Soludo ebe a chụpụrụ ya na inauguration ngwa leenụ ọjụ ụzọ onye na-arụ 5 factories ọ na-arụrụ ndị Yoruba factories zuo ego ndị Abia steeti wee rụọra ndị Yoruba factories ke ndị were n'ọrụ na Lagos ọrụ ndị Yoruba ke ndị were n'ọrụ na Ọta onye ihuru ihu ọrụ ndị Ọta onye nzuzu onye ihuru ihu ka ịbụ iwerela ala ga-enye ndị Fulani ha eme occupy na-egbuchi ụmụnne gị ya adịghị mma ihe ibere na sọpọtụ Buhari na-egbuchi ụmụnne gị afa
lenia ebe ọ na-ebe akwa chọọ m ikwu oke okwu just watch anụ ebe anụ ọhịa na-ebe akwa na-ebe ka ewu. One of my difficult periods. Also in this Senate. Before I came to the Senate, before I came into politics, I can buy anything body can buy. I'm not a thief. Those that put me in prison know the reason they put me in prison. They took over all my businesses and want to kill me. But I survived it. I'm in the Senate with you people. It's not the end to what we have done. It's not the end to United Nigeria. It's not the end to Brothers Keeper. Ewu ko iwe ewu ojuzo ka na ewu ka ewu. Mfo gị face to face mma gwa gị ya na iwe ewu. And ibere akwa ka ewu. Onye ọbụla na watch gị, you cried like a goat and you a goat. Ihuru na-emegbuo na ndị mmadụ. Ma ndị Yoruba na-abụ unu ọnụ, ndị Hausa na-abụ ọnụ. Onye ọbụla despises unu. Everybody. Maka na unu rere na-esi usi. Unu repere repia. Makwa na ihure na-eme m. A whole Soludo ama ihe ọ ga-ede, all you were pen dey against his brother Peter Obi. Na ọ bụghị tọn unu igbo ka ezi mgbe tọn gị ga-abata gị nwawu Soludo. How old are you? Tinubu chicha na ya were gị nye onye ugwu, ndị ugwu abịa kụpịa. Tinubu ga-achị na 8 years nụnụ. Gbakọnụ your age nụ. Ịgbakọcha gị cheki ndị ugwu ga-achịkwa another 8 years because they will still rig. Anaghị atụ election na Nigeria whether I like it or not. Ka ezi mgbe wu your turn dowegodi 20 years from now, 20 years chịkọ ya ọnụ tụkwasa n'elu ihe nọ na ka ihe ga-anọ. Ihu na-emegbu unu. Lere m ọjụ ụzọ ebe ọ na-ebe akwa with Soludo ebe a chụbara n'ime ọhịa ndị ewu. Shut up and si n'ebe a zuzupụ n'ụzọ ndị ala.